akpọpụta egbe mmụọ nsọ kịta na-asị anya pruvuo ka kedu afịa bụ blessed sacrament si were eme nwaanyị aga ka o kuru nwa ọ ka ga-epuruvu nwe etu a mmiri enwilo na ọkịta na-akpọpụta mmiri enwilo kịta na-asị ya ngwa ya puruvuo ka eze nwaanyị asọbalị si wee were eje obodo oyibo ebute ego nata ifu mmiri enwilo kịta ọgbagharịba na-amụ mmụọ mmiri afụrụ anya amụ because of gịnị na ya ma ka ya kpesị anyị mgbe anyị ameke n'ife afọ o ji wee dị ebube ka afụ n'anya ọ na-ebe na-etu afọ tuo afọ ya na-etu afọ a dịka ebe a na-akpọ onye amụma baba anyị kwela aza do you understand me? So afụgo m ebe lot of people na-amụ especially ndị ụka do you understand me? Nenecha dịtịn wee sị akwana ite na-akpọ kettle black do you understand me? Mana o nwere ife nchọrọ ịgwa gị ebe a because vidio m enwe ka ọ ga-esi wee dị mana abụ m onye eziokwu na amụrụ m ete okwu that will come here and tell you my mind yarịkwuru na egbego ọkụkọ afọ na-amụ ebe a na-aba ọkwa ya tetekwana etu esi aba ọkwa ka esi aba ọkụkọ maka ọgọdụ ga-elu nwoke ebe o liri ibie they understand me na o nwere nchọrọ ihe explain ebe ifu mmụọ mmiri afụrụ anya my issue with him bụ this ife ọ na-akpọ ya na social media kpọkọrọ ụmụ youth ma asọm elube 20 years 20 something years akwọfa na line n'akụkụ mmiri ịghọtago na ife ahụ the only problem m na-enwe with him. Can you people just practice this thing without showing it on social media? Ịghọtago because nke isi m kara aka that na onwe ife ọ ya akpụ mfụ ma na ife ahụ na-eme farasi ụmụ ndị ya bụ ha people na advertise ya they will be tempted because of the kind of wealth unu na-egosi na social media they will be forced to ịtara ya ife ahụ ya na-agwa ka ọ maa na ọ ga-adị ka gị ihe ahụ dị issue na-enwe with them. Do you understand me? Mana gị nwa bụ onye ụka kịta na-amụ na a na-akpọ ike mmụọ mmiri afụrụ anya wee je n'akụkụ mmiri ka ọ kpọpụta ma ịghọta ị na-amụ ichefuo that unu niile bụ ofu ihe a niile is just under a belief system. For Christianity under belief system, Mohammed under belief system, omenala a na-eje na arụsị eje na mmiri ife a niile under belief system. Ihe fancha belief, hope and faith. If you do not sure, but you believe, it will naturally mean example as a student able in a quarter exam, mother jogging a gap pass. You see, you hope you will pass. But see you hope you will pass. It means that you are not sure of yourself. But if another student are joy and on a quarter exam, a joy will you pass or say yes? It means that not is sure. No matter that in the banyere hall and if for ebe and ọma maka ya and na ọ ga-aza according to ihe ọma and ihe ahụ ọma ga-eme ọ pass ya mana gị nwa ka na-eme ife believe so that now you hope or if I mean believe not a doubt if you're not sure you do something that you cannot prove but you believe on ya etu akwa ka isi ezi wee bụkwa that na faith na this thing will happen. If I need no Pharisee, if I need no doubt, if you don't show a jiri n'aka, akpọpụta egbe mmụọ nsọ kịta na-asị anya pruvuo ka kedu afịa bụ blessed sacrament si were eme nwaanyị aga ka o kuru nwa ọ ka ga-epuruvu nwe etu a mmiri enwilo na ọkịta na-akpọpụta mmiri enwilo kịta na-asị ya ngwa ya puruvuo ka eze nwaanyị asọbalị si wee were eje obodo oyibo ebute ego nata ifu mmiri enwilo kịta ọgbagharịba. Do you understand what I'm saying? Etu a na mmiri enwiro n'ọkịta na mmiri sọbalị akịta ị na-afụ ọnụ na akịta na iji nwụchikọrọ mmiri enwiro kịta na-asụnye isi na mmiri akịta ọ bụrụ onye nwụrụ anwụ akwadise mmiri afọ ọ na-efidi. Do you understand? Mana ọ ya mpụta ebe a na-akọwara unu ife a niile na-afụ Pharisee and if o ji a function o ji arụ ọrụ na society because government is not doing the right thing. Ọ bụ na government na function properly, these people will not be televising this on social media. Pastors ama mpụta na social media na-agwa gị na Jesus ga-enye gị ego. You can't do that. Mana ife a niile o ji wee dị ka ọ na-eme like this because na gọọmenti anyị emebere ife supposedly imene nwanne ị nọrọ na better society na functionable society fu ife bụ rule of law ifu that na mụ na gị na-abụ na ezuzu na Nigeria. Believe supposedly bụ personal something. Mana Nigeria today mmadụ ga-ala ụcha ụlọ sị na o nwere onye ziri ozi
ọpụta na social media na-akụ ya. Will you do that in China? You dare not to do that. Ihe na-eme ihe a na Vietnam, Kedafia, South Korea, Japan, you can't do that. Germany, UK. Ị gaghị apụta na-agwa the citizen, the honorable ones, that na o nwere onye ziri gị gwafa na so time na nke nwaanyị eji wee mefa, nke nwaanyị na-eji wee mefa. You don't do that. You can't create panic in society. Gọọmenti agbaghị nkịtị. Ihe na-apụta na-edufesi ndị mmadụ, gọọmenti agbaghị nkịtị. Ị pụtara na-agwa ndị mmadụ na eze nwaanyị Asọbali na-eji obodo oyibo ebute ego. Gọọmenti keep silent. Pastor n'one ka ifunugo ọba China je host crusade gwaba citizen of China na Jesus ga-solve their problem. Ịghọtago? Mana nke baa China na ndị so like ya ka China si wee dị. Mana mmadụ mee China ọ dị etu a. Epụtara na-agwa ndị mmadụ na blessed sacrament will solve their problem. Akpọta gị prove ya, can you prove it? Etu akwa ka ọ dị ebe this guy nọ. Ihe a niile na-afụ belief system, onwere ife a na-afụ anya die. Ịghọtago? So ị na-criticize ya mbọsị o yelu mbọsị a kpọpụta pastor kpọpụtakwa nje Michael ka ifia. Pastor kpọpụtakwa nje Gabriel ma Jesus ka ifukene ifefa ka eme.